ihe ndị Igbo na-akpọ breaking news ngetago na ihe ike emekwanụ a na-asị ndị omenya dibe wee na-ewelukwa ohere wee na-adọkwanụ ndị ọzọ aka na ntị na asị na nwatakịrị na nwụhọ nne na nna n'ebe ime onye ọzọ na-enye onye nke ọzọ ajụjụ okere akpụ ya na-adọ onye ọzọ aka na ntị o were wee mara ihe o nwere nwanne anyị nwoke na-eme agwụ na-eme oke ite na-eme osiamosi ya n'ọba osi na o jechara akwamozu nata ọ bụrụ na ihe o ji eme odogwu agba n'ọkụ ewe na-ayọkwana ndị Igbo si gbatala ya ose enyemaka ịmakwana ụdị enyemaka iyi enye ọ na-ayọkwana ndị dibịa ibi ya sị na si gbatala ya ose na nke na-ewutekarị agwụ na ụdala agwụ ya gbapụrụ ọkụ na amaghị ebe anyị ebido nyewe ihe ebido yotago wee na-asịkwa ndị mmadụ onye onugbu na olu elu maka na asị ofe aka lụta mmanụ ojezuo aka niile biko kwanụ ya wee ihe necha vidiyo abụọ na ya wee wutere gị ịmanụ ka ihe esi wee nyere ya aka nkwanụ ihe ọbụla ihe emeli ya ọ bụrụ inyere ya aka ka egbuchighata Oke Ite gbara ọkụ ọ bụrụ inyere ya aka ka egbuchighata okwu alụsị gbara ọkụ enyere ya aka ọkwa na-eji aka ka alụtara ya ebe ọzọ ya na ihe na-adị ya ebe ọ na-anọ elekwasị agwụ ndị be ha na-enyere ya aka na nnukwu ihe mekwara ọ sịkwa na ego ma wọdụ ma ọ sị ya ma ọ sị ya n'ihe niile o ji eji ike o ji eme ebube gbara ọkụ were na vidiyo ka ụnụ ofu ihe nwanne anyị nwoke kwara ọkụ ụnụ akọwakwa ọrụ na anụkwa n'ọnụ ya ka ọ kọwa ka nyawa ọkụ si wee bido maka na amaghị onye tụnyere ọkụ amaghị na mmụọ tụnyere amaghị na alụsị Igbo emere enwego nsogbu amaghị na nnaga ụfọdụ ndị na-ekwuchi ihe dị anya sị na alụsị dị n'ala Igbo a na-abazi mba n'ihe na-alụ akarịa asị ka ebidogodo na nwoke wee gburu gbagote wee nọ mana na ọ bụ na o si na-adị na nnukwu ụlọ sokwa ihe si ya n'ọnụ wee pụta na nke nwadeli Ifediora na ụmụagụ ụmụọgari ọba ife dị egwu mekwa n'abalị taa n'abalị ifo taa today bụ Wednesday bụ 18th of January 2023 yes bụ ahịa afọ na Shrine nwaneli gba ọkụ ọ bụrụ na Everett na ọgba ife niile ọkụ ọ bụ ife mwute dịrị nwanne nwoke wona-ayọ enyemaka ka ndị magbata ọsọ enyemaka onye nwere ike na ife emebi ma ife ji okpu iyi na ife emebi so nwanne nweneli kedu ka ife asi eme nwike ịkọwara ndị ọba ka ife asi wee mee nwakwara ihe ọzọ ejesi m akwamozu bata tịpụsịa mmụọ mụ na ụmụ ụkwụ m akwamozu ekwa na ebe ya na ụmụagụ ụmụ ọgara akwachi nwụba ebe a ka m si bata tịpụsịa mmụọ kwesị na njegolo ọgwụ nwa maka arụ mgbu nọ na arụ ka na-eme gosizi ọgwụ esi ka aba na-agụ kevu ka ntụwa ndụ mmanụ wee nata ana m anatazipụtazie n'ebe họl a lot of people na-asị m gbaba ọsọ n'ụlọ m gbaba ọsọ na ife eme keta m ife ji eme ebe 9 naanị nke mgbede 9:10 agbalụzie mbata igwe mmadụ a na-agụtara ọnụ duzie a na-agbanyụ ọkụ ndị mmiri na-akwa ndị aja na-ekpo ndị pịa wata na-atụ ndị tilu n'omo tinye na-akwa ndị wọs mana ụdala kwụ n'ọghọrọ ụdala ụdala mmụọ oke nke ụdala mmụọ ọgbakọdo ya ọgbamama okwu agwụ so nwere ife pụta ebe a oke susu ojii ya na mmụọ nke iji ya akwamozu oke ife niile iji eji ife ma oke ite odukwu ebe a so ife na ya ọ bụ enyemaka oke na oke ite ahụ ebe a ego gbapụ ọkụ oke ebe a ka ị na-etinye ego metụgoro ya aka dọkụmentị dị mkpa ma ndị nweta ọfọ awọdụ nwanne anyị nwoke na-ayọkwa si biko onye ụmụaka isi gbatali ose enyemaka
si gbatalie ọsọ enyemaka. Onye nwekwana ihe ọbụla oyisi mee ka onye bụ ihe wee dị ma onye nwekwanụ ka oyisi kọwalụ ya sị ka anyị mmalụ ka ịnya bụ ọkụ si wee gbaba ka mmalụ ka mmiri si wee bịa n'opi ụgbọgụrụ a. Biko sinyere ya aka maka na ọ si na akwamozu ka o ji na-anatazi n'ebe 9 nke abalị ndị mmadụ na-asị ya na njinjiju yatago na ọkụ abụghị n'ezigbo ihe maka mma na mmiri mebiri ihe ma ọkụ imebiri ihe maka mmiri mebigodo ihe anyị agba ya na anwa cha mana nkọ bụ ọkụ na mana ọ nwekọsi unufu mgbe o kponitere ego gbachara ọkụ ma ihe dị ya. Biko na nke ahụ na-aka ewute nọ nke ego agbara ọkụ na aka m nwa ọ na-aka ewute m karịa na ihe siri ike. Nwoke a si gụọ ego nyekwana ya ka o bidokwana ndụ n'isi nwekwana ka esi tụgharị ya ego tụgharị ya ihe na ihe dị aṅa apịtakwana alụsị ọzọ nwoke emekwana ihe ọ na-eme udoachi ya sị m ka nkene asị m ka m wetara unu ihe nke anọ ọhịa na-akpọ breaking news. Wetago ekenekwa m unu ka ọ dịnụ.